ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme n'Ihiala. Wee bụ na ebe unu fụrụ kịta bụ ebe a na-atụ vootu onye ya bụkwanụ gọvanọ Anambra steeti. O wee bụ na ndị mmadụ na ebe anụnwa wee na-atụ vootu na fa amalọdịrị na akwụkwọ eji amaakị ndị tụrụ vootu na nyaba akwụkwọ adụlọdo ebe a n'ọkwa nwoke anụnwa bụ ife bịazi wee sịfa na fa kedụzie nyaba akwụkwọ fa wee na-asị na onye nwa bụ akwụkwọ nwa wee sịfa na fa gaba na ọ na-abịa onye ma na onye bụ akwụkwọ nwa nọ n'ụlọ bịa na-amaakịzi vootu nwa ka ọ nọ n'ime ọfịa wee na-amaakị vootu nwa na ndị unu fụrụ ebe a na-atụ vootu dị na fa na-atụ n'efu na-enwere ike ịtụcha ọbọdịrị onye etere bụkwa na ifefa nwa ya amaakịzikwa n'akwụkwọ. Who is in charge here? Okay, I want to climb up. Yeah. Stop everything now. Wait. Stop. Stop everything. Hey, because Tonu. Do you have your result sheet? Why? So they are writing the result somewhere and we are voting here. No, that is not proper. Why are the result sheets not here? What is the polling unit here? What is the 013? People are voting and the result sheet is somewhere else and they are completing the result sheets there and computing the results. This is Ihiala Anambra, Ward A. In Juniorate, the same thing is happening and she is in charge. She's the APO. No result sheets here and people are voting. This criminality must stop. Yes. So this exercise now is nonsense. The result sheet is somewhere and they are writing the results and you people are standing in the sun. You can, result sheet on an mad now they here. What are result sheet not here? What are result sheet not here? Hold on. Tonu, can be honest. Hold on. This is not the first time I'm doing this work. Whenever we are going, we go with our result sheet. Why is the result sheet? When we are going, I search my bag as the person that wanted to do it. I did not see the result sheet. I asked the SPO, he said that we should go, that he will bring it. What is the name of the SPO? I don't even know his name. Is the SPO attached to this unit? Yeah, he said he's coming, but we have not seen him. He's coming. Yeah? Yes. You are giving now.